Ụmụ Igbo, ekene m onye ọbụla n'ebe a. Ana m asị nke onye chiri ya zere. Asị m ebe ọbụla onye nọ na ọ ya adịrị ya na mma. Ee, without egburu oge, ka anyị gbapụ ya ọsọ. Ụbọchị taa bụ 24th of August 2026. Okwu nji maka e wee bịa n'ụbọchị nke taa bụ ụmụ nwanne anyị ndị nke gara Finland ịkwadokwana nwanne anyị nwoke na njem nnwere onwe anyị nke anyị na-azọ na Finland. Achọrọ m iji obere ofere a wee kene onye ọbụla, ma ndị nke jegoro eje, ma ndị nke batagoro abata, ma ndị nke ka n'ebe ahụ ka ya abatakwu. Ana m asị ka m were ofere a wee kene onye ọbụla, maka na ọ dịrị izi mmadụ ịhapụ ebe obi, ebe ọ nọ wee na-achọta ihe ọ na-eri, wee hapụ njem a wee pụọ wee jeba Finland ka ọ support Simon Ekpa and njem nwere onwe anyị a. Ọ dịrị izi. Ana m ekene onye ọbụla, na-ekelesi onye ọbụla ike, na-asị unu Chukwu gọzie unu na nke unu mere eme, and Chukwu gọzikwa unu na nke unu gaga ya emekwa dị n'iru, maka na onye ọbụla n'obodo oyibo mana mmadụ ịhapụ ebe obi, onye ebe o si achọta ihe ọ na-eri, wee pụọ wee gaa ebe ọzọ bụtata, ọ bụrụ na ọrụ ka o jiri wee na-arụ, a na-akụ ya ụgwọ dị ya ụrụ, mana ọ bụrụ obere ife, ọkachasị ndị nke nọ na Finland for almost getting to one month kịta. Ọ bụrụ ọrụ ka ha na-arụ ebe ahụ, ọkwa ka ọ dịrị anyị na mma, dịrị onye ọbụla na mma, ka ha jere ebe ahụ ije mee na nkwado ha na-akwadokwa Simon Ekpa and their own freedom too. Ana m ekelesi onye ọbụla ike, na-asị unu daalụ na Chukwu ya agọzi unu. Ee, ihe ọbụla onye ọbụla unu si wee mee ya, wee jee na Finland gaa nọrọ ihe a niile unu nọrọ ebe ahụ, na Chukwu ya agọzi unu. Ihe ọbụla bụ ihe unu spendigoro na ahụ nso wee nọrọ ebe ahụ, nke ikpeazụ nwa je ka ịkwụsị na njedebe oge na-adịghị anya. Ekpere anyị na-ekpe n'isi unu bụ na ihe niile nke ọbụla i spendere na njem nke anyị jere na Finland a, ekpere anyị na-ekpe n'isi unu, unu nke niile bụ ndụ gara ebe ahụ ga kwado Simon, kwadokwa anụ nwere onwe anyị a, ekpere anyị na-ekpe n'isi unu bụ na Chukwu nna ga-agọzi unu. Ọ ga-emere unu ihe unu atụbaghị anya ya. Unu ọ ga-esi wee mee, unu agaghị ama, mana ọ ga-enye unu nye karịa unu nyefuo unu ihe unu tụfugoro atụfu. Ọ na-nso wee kwuo ya ka ọ ga-esi wee dị n'aha Chukwu Okike Abịama. Ise, ise, ise. Enweghị m na-ekwu okwu n'isi ndị gara ga chụọ àjà, ndị gara ga chụọ àjà. Okwu anyị na-ekwu n'isi onye ọbụla gara ebe ahụ ga chụọ àjà bụ na àjà ọbụla unu chụrụ ebe ahụ, ma ndị ji obiọma wee jee, ma ndị obi ha dị ọjọọ, ma ndị kere nke ha kere n'ukwu, ma ndị kere nke ha kere n'ara, ma ndị kere nke ha kere n'obi, ndị ọbụla jere ebe ahụ wee buru n'obi, ọ bụrụ na obi gị bụ ka ije ebe ahụ ga megide Simon, ọ ka ije ebe ahụ ga megide ihe a na-eme bụ njem nwere onwe anyị nke anyị na-eje nje ya, ọ bụrụ na ihe ibu n'obi bụ ka ije ka ị wee mee ka ọ bụrụ na ihe a na-eme anaghị enwe isi ya, ọ bụrụ na ihe ọbụla ibu n'obi wee jee Finland a bụ nọọ ka ije ebe ahụ ka ije mekpaa Simon ahụ, ma ọ nọọ ka ije mee ihe ga-abụ ime o megide Simon, ihe ahụ niile ị gwakọsịrị wee jekọsịa ka ị wee megide Simon, ọ ka ị wee megide njem a na-eje, anyị na-asị nọ isi gị ka ị ga-eji wee buru ya. Ekpere anyị na-ekpe n'ụbọchị tata bụ nọọ back to sender, and ihe ọbụla nke ị mere bụ ihe ọjọọ, ihe ọjọọ ya na-eso gị. Eke, Orie, Afọ, Nkwọ, ahịa na-anọ, ụbọchị na-anọ, ọ naghị esi wee kwuo ya ka ọ esi wee dị. Mana ọ bụkwara na ihe ahụ niile bụ ihe nke ị na-eme nọọ ka o wee dịrị Simon na mma, dokwara njem anụwa anyị na-eje bụ njem nwere onwe anyị a, nọọ ka ọ esi wee dị mma ka ị si eme ihe a niile ị na-eme, ma aja niile ị chụrụ ebe ahụ, ọ bụrụ na ọ dị mma ndị Igbo, ọ dị mma ndị Biafra, ee, anyị na-asị gị na ihe ahụ niile bụ ihe ọma nke ị chere, ọ ya na-eso gị, na-eso ezinụlọ bụ, na-eso ụmụ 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 gị. Mana ọ bụrụ na ihe ọjọọ ka iji maka ya wee gaa Finland, buru ya n'obi na o nwere ihe ọbụla na-eme onye aka ede ọcha, and ọchụ nwa ọkụkụ wee ada, nwa ọkụkụ wee nwee nwa ọsọ, maka onye ọbụla na-achọ onye na-enweghị ihe o mere ya, isi ya ya atọ na ya. Ihe a bụ ekpere anyị na-ekpe n'isi onye ọbụla. Ma ị na-eche echiche ọma o, ma ị na-eche echiche ọjọọ, nke onye ọbụla metere, ọ ya eji isi ya wee buru ya, maka na ọgụ a na-anọ, ọgụ awụ ọgụ ndị mmụọ, ọgụ ndị mmụọ ka ọ bụ. Ị mara na obi gị adịrọ ọcha, ee, ị mara na obi gị adịrọ ọcha, step aside, go one side. Ọ bụrụ na obi gị adịrọ ọcha na struggle a, go one side. Ị ga-eje jụọ ese Maazị Nnamdị Kanụ ka a jụọ ese. O meghị ụdọ ọgwụ agwọghị n'isi ya, o meghị ụdọ aja achụbara n'isi Maazị Nnamdị Kanụ. Mana na Maazị Nnamdị Kanụ today, ebe ọ nọ, ọ nọsiri ike, gbunyesie ike ka ukwu amụ. Maka gịnị? Aka ya dị ọcha, ọ dịghị onye o megidere. Ọgwụ ahụ niile a na-agwọ, ma aja niile ahụ a na-achụ, ma nsị ahụ niile a na-akọ, ma nke a na-eyi ya, ha ncha niile, because of na aka ya dị ọcha, Chineke na na-anụrụ ọgụ spiritually na physically. So nwere ihe ọbụla ị ga-eme onye aka ya dị ọcha, onye ahụ ka ọ dịkwara isi Simon Ekpa. Simon Ekpa, ebe ahụ ọ na-aka ya dị ọcha and ihe ọ na-afight, o nwebere onye o megidere. Onye ahụ o si wee kwụwa aka ya ọtọ ka Chukwu ga-esi wee kwụọkwa ndị ọtọ. Echiche ọjọọ niile unu na-eche n'isi ya, ihe niile bụ ihe nke unu na-eme, unu nwere ike wee megide Simon, ọ wee megide ọgụ nwere onwe anyị nke anyị na-anọ, onye ọbụla ga-eji isi ya wee bụrụ ya n'ofu n'ofu. Ụmụ gị ma ụmụ ụmụ gị, isi ihe ga-atọ na ya. Ihe a wee ekpere anyị na-ekpe n'ụbọchị nke taa, wee na-asị gị na ọ bụkwa na ị ka bụ onye nke na-echekwa echiche ka ije ebe ahụ bụrụ obi n'ile ihe ọjọọ ka ị na-eji ime na Finland, anyị na-asịkwa gị chekwaa ọfụma, chee echiche ọfụma wee banyere n'ihe ị chọrọ ime, because ihe onye metara, isi ya ka ọ ga-eji wee bụrụ. Ihe a okwu nwere okwu m sịrị ka m drop ọrụ ụmụnne anyị. So excuse me, ihe a okwu m sịrị ka m drop ọrụ ụmụnne anyị onye nọ na Finland, ghọtago aha. So nke onye ọbụla na-eme, ya ebukwara ya n'obi na onwere onye bụ Chineke, onwere onye bụ Chukwu, and onwere onye gwọrọ ọgwụ anwụ anwụ. Onye ọbụla ga-anwụkwa anwụ. Everybody must die one day, nke ahụ certain, ịghọtago? So ọhịa ka m sịrị ka m drop. Ndewonu.